ụtụtụ ọma n'Igbo bụ Igbo ebe ọ na-akpọta ụba onye na-anọ n'ụlọ ya batakwa maka nke ụbọchị taa ga-adị egwu ịma na ka anyị mee n'ụzọ ụka gara aga ọ dịkwa egwu mana nke taa ga-eti kpọkpọ maka onye gbasara relationship nwoke na nwanyị. Ịma relationship awụ ihe eji egwu egwu. Ị ga-ebidogodo na relationship bagaje na alụmdi na nwanyị. Ndị na-aba alụmdi na nwanyị ọwụmaka ọkwa beans ọwụ ihe eji nwanyị ekwu. Onye na-agaghị ebi with ọha na eze ọkwa na agbata obi ka otu ọ ga-esi enwe relationship. Ị ga-ebu ụzọ nwegodu ndidi jikọta onwe gị gị na ndị mmadụ dị na mma, gị na ikwu na ibe dị na mma, gị na ndị niile gị na ha bi, ma ndị gị na ha nọkọ na-ere ahịa, ndị gị ha nọkọ na-eme ihe dị iche iche. Unu kwesịrị ịdị na mma ma gị na-emeli relationship ọfụma. Anyị ji lekọtasị kedu okwu anyị ga-eweta taa ga-aba ndị mmadụ. Ọ bụ otu ị ga-esi bido na ọyị nwoke na ọyị nwanyị bajie na alụmdi na nwanyị. Ọ bụ nwata ka a na-eme okwu ahụ, ọ ndị matago onye ndị ma uru ọ bara inwe ezigbo relationship. Maka ihe na onye gị na-echọ inwe enyi nwoke na enyi nwanyị unu ga-adị na mma ka otu unu ga-esi alụ di m na nwanyị. Maka di na nwanyị na-ebido na enyi nwoke na enyi nwanyị. Ndị na-ebido enyi nwoke na enyi nwanyị ha lụzie onwe ha ọ na-adịkwa kpọkpọ. Ihe dị egwu na-eme maka ndị ụfọ di ha kwuo agha adịghị eze, ndị ụfọ nwunye ha kwuo ha taa ya. Mana ịma nwunye gị ma di gị mụnụ ka bido na relationship mụnụ baga ịlụ di na nwanyị ọnwụnụ na-agaghị eche okwu mana unu ga na-ahụ onwe unu n'anya na-aga n'ihu. Unu nwechikwa na nshemokwu unu nwe otu unu ga-eshi welata obi ga-ewe onwe unu ntị. Mana chetenụ na onye na-afụri ọnụ n'ụtụtụ a bụ Chinwe Ebili. Mana unu chọkwa ndị kpọtụrụ anyị n'isi mbido TV unu gaa na nta akụkọ anyị na-ejitere anyị ozi dị iche iche at isi mbido TV, mana Twitter anyị, mana Instagram, mana Facebook. Ịchọkwa na webụsaịtị gị ga-ezitere anyị ozi ebe ọ na ị na-ejitere anyị ozi anyị na-aza gị. Ịchọkwa na ịkpọ anyị n'ekwentị gị kpọtụrụ anyị ile n'anya onyonyo ekwentị anyị na-aga na-apụta na-abanyekwe gị na-akpọta anyị anyị na-aza gị. Biko na isiokwu anyị n'ụbọchị taa na-echetakwa n'ọnwụ kedu afọ mmadụ kwesịrị ịnọ ma na-ebido relationship makwa baga na alụmdi na nwanyị. Kedu afọ ọwụ ịma afọ nwoke ma nwanyị kwesịrị ịnọ ma na-abaga na alụmdi na nwanyị. Tere anyị ozi gwa ya afọ ị ga-enwenye nrite mana ị ga-amakwanụ biko akpọtụkwana anyị. Mana ịkpọkwana anyị si chọrọ ịma afọ mmadụ ga-anọ ma lụọ di na nwanyị anyị na-aza gị. Mana tupu m na-agakwa n'ihu n'ụbọchị taa eme ofu ọbịa gbawapụ anyị kpọtara anyị na-egekwe etigo ọnụ na isiokwu a. Nna ndeewo nwata makata eziokwu ndeewo nna. Ekene dịrị Chukwu. Kekwanụ Ekene dịrị Chukwu, anyị na-emekwa. Obiọma kpa m na ịkpọ gị zaa anyị nọ ndeewo. Agodo m n'aka maka akpọrọ gị zaa anyị ndeewo. Ị yiri movie star. Ụnọ na nnukwu anyị na-eme n'ụbọchị taa. Mba ka mma imefu ofe nna ị ga-eji ọnụ gị ọwa Igbo bụ Igbo onye iwu na anyị na-eme ka anyị magodo eze nọ n'oche n'ụbọchị taa. Daalụ ndị Igbo, ekele m ụnụ. Afọ m bụ Babatunde Raimi. M na-ede akwụkwọ. Anyị nọ na isi mbido TV. Ịma ndị Igbo ga na-ele gị sele nke Babatunde Raimi na-achọkwa n'Igbo TV. Kedu otu si bịa na asị Igbo karịa mụnwa onye Igbo? Alikere m onye Igbo too much. Ndị Igbo maka Igbo amaka. Igbo amaka. Igbo amaka. Nwaanyị kefọ onwe ya aka. Igbo amaka. Onwe m wanọdị m fan. Kekwa n'ihe na-ahụ ka ha nụgodo a ga-achọ ime onye onu. Okay, m na-ede akwụkwọ ọlụ m na-eme. M na-ede akwụkwọ. Elu dị akwụkwọ. Awụ m writer. Ndị oyibo ga-akpọ ọtọ. Ọwụ enwe akwụkwọ ị na-edekwa akwụkwọ dị iche iche. Ọwụ different akwụkwọ. Ị ga-edelu ndị isi mbido akwụkwọ ịmagụ isi mbido. Nsogbu adịrọ.
ide ha akwụkwọ. nsogbu adịrọ. Onye ebe ka ewogodo ka mmanya ebe iwu. Awụ m onye Yoruba, Onye ala m. Ọshụn, yes. Onye ofe mmanụ. Awụ m ofe mmanụ o. Taa awụ m onye Igbo. Awụ m ofe mmanụ, awụ m onye Igbo tata. Elu jibuga na-asụkwa ndị Igbo karịa onye Igbo. M gwara gị sị alaiki m ndị Igbo. Ị na-asụ So Igbo. eji m enyi m nwoke afa ya wụ onye kachi. Ọ wụ ya. Ọ nwere ka iji na-asụ Igbo. Yes, ọ wụ ya. Ọ dị mma. Ekele m Chineke n'ihi na Igbo. Ife m si na physical wụ onye chọọ ịbanye relationship suppose inwe checklist. Onye a ọ dị physically okay. Ofu Onye a ọ dị mentally okay. bụ Onye a ọ dị spiritually okay. atọ. Then physical, onye ahụ gasị okay, achọrọ m nwanyị nke dị ọcha, nke togologo. Ọ ga-anọ na checklist gị. Ọ pụtara ifu mmadụ ị gasị onye a ọ dị ọcha, gị ga-eme ya like this. Otogologo, gị ga-eme ya like this. So physicality dị very very important so that ị ga-aga outside gị na-ele nwunye ndị mmadụ. Azụ na-agakwa ya na-eji na-ele nwunye ndị mmadụ iche ịba n'ime enyi nwoke ma ọ bụ enyi nwaanyị makwa alụmdi na nwaanyị. Were akwụkwọ gị detuo otu ịchọ ka nwunye gị dị ma otu ịchọ ka nwunye gị dị. Onye Babatunde na-agwa gị n'ụbọchị taa maka onwe ị ga-alụ nke onye ọzọ gị pụọ na-eji gị na-eme anya n'otu ele nwunye onye ọzọ ma ọ dị onye ọzọ. Biko ekwekweghị m na nke ahụ. Babatunde ịsụ na ịchọ ịlụ nwaanyị gị weta ịsọ checklist. Checklist ọ na-ekwu akwụkwọ na mkpeshi edemede ide gị lekwa ụdị nwaanyị ịchọ tupu lekwa ụdị nwoke ịchọ, lekwa ụdị nwunye ịchọ, lekwa ụdị di ịchọ, detuo ya maka ka anyị echi ịsọ nne m so nna m so. Babatunde ngwa na-ekwu ka anyị na-ege. Chere na m gwa gị idechewo ya gị tinye ya signature ka ọ dị original. Ọ bụ na ọ dị possible gị tinye ya stamp kpam. Ewo Igbo nọ na-egekwe Babatunde ntị. Ọsọ idechi akwụkwọ otu iche ụdị nwunye ịchọ na ụdị di ịchọ gị kọọ ya stamp bịakwa wee Bible sign or signature dome ya ofu ebe kama ị nwekwa ike gị mee ya gị laminate ekweji. Ọwụ mụ a kwuru ihe ahụ ọwụ Chukwu. Ọ si na akwụkwọ Abakọk, eche m ọwụ Abakọk 2:1-3. Ọ si ọ bụ na nwa m kedu fe ị chọrọ were akwụkwọ dere ya ọfụma. So ọwụ Chukwu onye ahụ. Biko na-egesikwe Babatunde ntị. Ọ Chukwu nna kwuru na ihe ọ bụla ị chọrọ na di ma ọ na nwaanyị detuo ya edetu ma na-aba n'ime ya. Babatunde kwụsị Chineke kwu anaghị eziokwu onye Chineke kwu tupu ị na-aba na alụmdi na nwaanyị gị na-akpọ relationship emene nke ọ yahoo yahoo. Gaa nọdụ ala detucha anyị chọọ na nwunye nwaanyị dee nke ịchọ na nwoke. Ọnwa ịba aga echi ịgbapụga onye eji nwoke divorce agba n'ọsọ aba alụmdi na nwaanyị. Nwee ndidi chọta ụdị nke ga-adịrị gị mma n'ụbọchị taa ma na echi. Ọkwa eziokwu kwa anyị kwuru. Nna biko anyị abịala na kwapụ amacha ofu ndụmọdụ ndị mmadụ ga-ejido n'aka. Nye anyị ofu ndụmọdụ anyị chọrọ ofu advice ị ga-enye ndị mmadụ a ga-ejido n'aka na Babatunde bịa taa. Okay, ofu advice m chọrọ inye unu wụ n'ike nke Chineke Chukwu ga-enye gị ife ị chọrọ. But make sure that ị dị responsible. Ọ bụ na enweghị ọlụ achọghị m gị lụrụ nwaanyị. Ọwụ nwoke ga-alụrụ nwaanyị tinye ya n'ụlọ na-enye ya ihe ọ chọrọ. Akwa unu na-anụ ndị nwoke na-achọ nwaanyị nke ji ego nke dị financially independent na ntị. Gaa lụọ ọlụ before gị lụọ nwaanyị and Chukwu ga-eme gị ihe ọma. Nnọọ anyị ekele gị. Igbo dị mma ya abịala na kwapụ. Babatunde unu ofu ndụmọdụ unu jiri ya n'aka ma nwoke ma nwaanyị chọọ ịlụ di ma na chọọ ịlụ nwaanyị. Biko ya jidogodo nwa aka jido ya na-ebutewe akpatawa ego ma ọ na-aba na alụmdi na nwaanyị. Unu ga-aghọtakwana ihe anyị kwuga n'ụbọchị taa. Unu zitewa anyị ozi na nta akụkọ anyị at Isimbido TV mana Twitter mana Instagram mana Facebook mana webụsaịtị anyị. Unu ga-achọkwana ị ga-ebe ejitewa anyị ozi. Unu kpọọ anyị n'ekwentị
unu lee n'anya onyonyo nga na-ezi ekwentị anyị unu na-akpọ anyị na-azanụ asụka mbịa ala mata achọbeghị m ụla mana onye bịara ije nwụla anyị ga-ahụ nụ n'ụbọchị izu ụka ọzọ na-abịa n'ihu. Chetanụ na aha m ka bụkwa Chinwe Ebili. Kelele m ije taa eweziga ije aga m adị otu m dị n'ụbọchị taa. Chineke gọzie gị ije star. Anyị ga-ahụ nụ n'ụzọ ụka ọzọ na-abịa n'ihu ka emesịanụ. Anyị ga-afụ n'ike nke Chineke ka ọ dị bye.